Raneze. Dalon. Happy sitter to go. Odo la no ni egwu okongwu. Dibia beli si address Odimmfe na de. Onwo onyu nwoke m bia ineta. Asị nka m bịa tia tata anụ. Ụbọchị adịgbo ka ọ ji adị. So mma like ọ bụ na ị nọ na this live video na-abata gba mbọ na-eshi the light ka ọ dasị n'afọ. Ị na-ege ntị. So onye anyị nọ na nke n'ụbọchị taa bụ na nke Odimmfe na Anyijiaka na Okija. Ọbara tụlee na-agwọ ọbara ọrụ. Ọbara tụlee na-agwọ ọbara ọrụ na Okija. So wherever you are watching me from, good afternoon, good evening, good morning. Onye na anụkwu onye ọzọ kwakwa bụ okongwu ka ọ nọ na ya na-ekwu. Iluzie ka ọrụ ndebe olu biko share nu this live video. Share ya. Ọ bụ na ife omenala na-atọ ụtọ and na ife omenala anything gbasatala omenala na-amasị. And na anything gbasatala ọrụ mmụọ na ọrụ mmụọ enyegbugbo n'ife before na-eshare this life. Na-ege ntị. Ọbara tụlee na-abịagokwa nta maka ọ gịnwa bụ ofu onye sị na eme n'elu eme na ife ọsọkwa na-eme n'ụwa mgbe ije họsụwa ụzọ n'omebe ha ọmachi ekwela nke bụ eziokwu because ife ọbụla ị na-eme n'ụwa ị ga-enwerịrị ọgwụ ị ga-enwerịrị spiritual backup because ụwa anyị nọ n'ime ihe bụ ụwa ndị anya ukwu na ndị anya ụfụ ịghọta because efe ihe na-achụ ndị nwere ndị ka ya achụ ya nwere ndị n'ibi ihe karịa gị nwa na-achụ ya achụ ịghọta because ọ ahụ bụ ife ọ ahụ yaba mmadụ je ṅụọ ọgwụ ife na-ayị ya wee kwụsị ị na-ege ntị so Odimmfe ọkwụ interview ka m ji anyị mee tata ịma na onye mbụ mma like ka ịkọwagodo ọrụ na eze afa odibe anyị ewe bido ụmụnne m ya gazie onye kwụrụ ọtọ ihe ọ na-eme akwụrụ ọtọ nke bụ eziokwu onye isi nwere okwu ahụ ihe ọ na-eme isi nwere ahụ ọgbụgbọ Odimmfe na Anyijiaka na Okija nwata tụrụ na ngada nne ya nwata dibịa aka na-atakwa ahụ n'afọ n'ozi ka anyị na-ejere mmụọ na ya bụ badibia ya gazie nke bụ eziokwu ọ bụrụ na adụgbue so Odimmfe ka isi wee budo ọfọ and how many years ka ibugo dị ọfọ ka dị ọfọ si wee fere n'aka ụmụnne m ya gazie okongwu nnọọ daalụ na-asị na ọmaka m ihe ama na nwanne ya bụ onye ọbịa okwu ijibebe m ka ihe eji ya anaghị akakwa mma maka ọ bụ ka ọ dị mma ka a na-emekwa n'ihe a ka a na-eme na ala ute adị ebu am ike dịka ntị kwubuo na bifo eji am ike agba n'ihu akwụkwọ eji am ike apụta n'ihu akwụkwọ mana apụtara m because na gọọ ejidebere n'ụwa ka ọ madebere for those of you ndị na-ekwu okwu n'ihe dịka ọdịnala odizi ya for those of you ndị na-enwe obi na bụ ebi na ha rụkọtago ọrụ n'ike agwụgo na-abụ the simple reason iji wepụta na this interview today because onwe na-afụ na ife onye ya ama karịrị ya aka niile efuru ihe a aghalụ mana fa niile nakọcha n'ọrụ aka niile aghalụ mana fa niile nwekọtara nke fa na-alụ and onwe na-apụ ihe a never you give up na ife ọbụla ị na-eme n'ụwa ejina maka iyi na ikwulitere si ebe a na-ajụ obodo dị anya ndị obodo ahụ emeghị ihe ọjọọ isipụta simple reason na ndị obodo niile ahụ bụ ndị ọjọọ asị obodo ọbụla enwere ndị ụka enwere ndị ọgọ mmụọ obodo ọbụla enwere ndị na-eme ife ọjọọ enwere ndị na-ekwu eziokwu so ọ bụrụ na ịrụ ọrụ mmụọ nwere ebe ikwulitere jee ịrụ ọrụ mmụọ ma ọ feva ahụ a sị na pụta simple reason na ọbịa na ada arụzi ọrụ ma ọ na ọgwụ ada arụzi ọrụ ma ọ na aja ada arụzi ọrụ maka onye ọbụla ọrụ ụwa ụzọ ihe na-aba ya rekọchara ahụ onye ọbụla nwere nke bụ laịn ya kpatara o ji eme nji ekwu na-ekwu gbuo na bifo emelụ gị n'isi na ọbụla anyị emelụ gị gbaa mmụchata ebe a gwara ya eziokwu afọ abịa bụ ite izi na ndụ mmadụ maka oturu afa ka anyị agbalụ gị ife niile abụla ọgwụ ife niile abụla aja ọ nwere onye ya abụ chụọ aja today aja elebele ya ma onye ya abụ ọgwụ ọgwụ today ọgwụ elebele ya o nwere ike onye gwụrụ ọgwụ chụọ aja aja ama ngalị ya mana onye chụrụ aja gwọ ya akara aka na ibi emerụ gịnị abụghị okwu ya bụ for the simple reason iji wepụtara iwu akwụkwọ a today ị mara mekaniki ekwere osisi mana ndị bụ ndị ala Dibia ọbụla dị n'ụwa ihe ọbụla nwere original nwere fake
ka nna tara anyị ịkọlụ gị abịa m to come and compare with anyone kama na abịara m ka m kọwara ụnụ na ya dịka tradishọn ka dịka na-ebe jedebere n'ụwa ka ịmadebe maka ọgba ọsọ ọgwụ na-arụ ọrụ aja na-arụ ọrụ o dipendịrị nke bụ laịn gụ kpatara nụ ife ọbụla ị na-eme in this life gbaa mbọ cheta ebe a ga-agwa gị eziokwu na-ata abịa bụ ife izi maka bifo ụka abịa enwe ndị na-agwọ ya n'obodo anyị a kpatara o ji eme otu ọka eketụ ọka agwọ ọnwụdị ebe ihe anyị kwulite jee na otu isi wee maa atụ gị nwa bụ mmadụ na-awa ọchị m na ọnwụdị nsogbu ihe anyị webe ma ụdị ahụ ihe omebe gị enwere ike bụrụ gị jee na ahịa esi bụrụ uje n'obodo ndọ eje ebe a nnecha gị ahụ asị na onwere ife na-eme esi bụrụ ure taba si jee chọba ndị ọdịnala ị na-achị gwa m na ọ bụrụ ihe dị ka ọdịnala adịghị ma ọ dị arụ ọrụ ndị na-enwe ụdị ka ọrụ dị ntu a kedụzi ka anyị esi wee ya eme ya okwuchukwu ka anyị na-efe ma anyị na-efe ya in a different ways ọyịzọ ka anyị na-azọ anyị adịghị efe alụsị kama anyị na-agụdo alụsị otu a ka ọ dị ọ bụla obere ife so biko iwe ewu dịkwa nara ọkụ ịghọta ịmana ka isikwu bifo ede ala ka interview ọ nwe okwu ajụ nsị ka ndukwu obi kedu ọrụ anyị ma na ibu dibịa ịghọta mana ịma na dibịa niile ada agwa ofu ife ka ọrụ eji maka ya wee malụ gị ụmụnne m nyagazie elu ogologo okwu adịghị anụ ka mgbede abịa na ịkpara okwu kama ndụmọdụ ka anyị dị nye m ọfa adịghị ya n'ebe a ka dị n'elu ebe a ọ ya bụ 480 years 180 years ka ọfa adịgo nke dị na bụ nke m nke nna m nke m ọ bụ amụ biri onwe m mana isi soro nwata oburu okenye ihe na nke ntịntị ya dị n'elu ihe a ihe nna nụrụ n'obodo a 180 years ọnwa ya amawude isi n'ọkịja niile mgbe wa ihe niile adị ebe a bụ arọ bụrụ agụ ya ọnwa nke ebupụrụ ebupụ ọnwa nke emere mkpachi ihe na-efu na nga ahụ kara nka mana ndị si nga ahụ na-eme ọfụma kakpa nkụ maka ọ bụ anyị igbu chukwu ọ mmụọ na-eme ọbụla mmadụ maka dibịa ọbụla rụchara ụgọrụ ọbụla pụrụ alụlọ gị n'ụwa ṅụọlụ gị iyi si gị na nke a mekpa nke a na bifo na-ahụ egwu echi na nwanne chi na ọya arụ ọrụ asị ọ mmụọ ya edisaid mmụọ ya ekwu maka chi na ibi ya bụla ofu o dipendị ike ngaji bụ onye alụrụ alụ ụlụ ọ bụ onye ahụ arụsịala ọrụ tudo obido olụgba ọrụ onye ahụ arụsịala ụlọ ori 6 months nke ome gịnị ọlụgba ọrụ nke bụ eziokwu bụ chọta ebe anyị agbaghị eziokwu n'afọ abụ ihe niile don't wish to be like someone wish to be yourself ọ bụ mmadụ kunie jee gwọọ ọgwụ ma o gwuo ogwu ite dị anya ọ na-arụ ya ọrụ echi na ikwu ije na be dibịa isi en ya mkpa obi ite ahụ eme elu mara n'ite ka ibe ibe igburu ị na-egbu ite ma ọdụ ụwa anabatara ite ị na-agwụ oke awere ma ọdụ ụwa anabatara oke awere ọgwụ amaka aja amaka o dipendịrị nke bụ gịnị laịn ogho ọgwụ dị mma aja mekwara gịnị dị mma ma chụta nke bụ yo patikụla laịn ya bụ isori ya ị na-afụ ife dị mma ọ bụla ikwunye jee ebe dibịa si ya na ị ga-abịa ibe igbu ite ma eme nke a ma eme nke ekwusiziela ya ite ahụ ma ọrụ ọrụ ebe dibịa lụlụlụ bikos nọ iwu ichiri ka emelụ mana ịbụrụ onye dị anya bifo anything ọbụla na-emere in this life ọ na-eme dibịa na-agbara mmadụ afa na-agba uche bifo na-emere anything ọbụla na-emere azụ gbagodi mbọ si kie dibịa kedu nke m my line n'ọya ka m dara ebe mmanụ maka adịa omenala obute adịa ada hapụ mkpịsị aka gbaba ụlọ m onye m mụtara n'aka m na onye biri m ofe a mkpụ isi afọ m kịta na ọlakwa bụ edi medmi onye ọbụla ma m na ntụ ọnụ kịta na ma na-enwu na mbe nke m na-eriju afọ na-eme ọfụma site n'aka ndị arụ ụlọ ọrụ na-eri ivugu ọba na mụpụtabara n'ihu akwụkwọ ọdịnala ka ihu akwụkwọ asef akarịba dadizi ọkara orubedi adị 1 week ọkwa ị na-aghọta but mụ na chimụdị na mma ịma na ọ na-abụ ụfọdụ mụ dibịa isi efu n'ụdị ya echere na ọ nwere ife dibịa ji echi mmadụ nwee ife dibịa ji bịakete nso ịbịakete nso ine dibịa enwere ike fụzi ya dibịa ị na-anọda fọm nọ nke egosiri n'ihu akwụkwọ ka ịma so biko nna how many years ka ọ mee dibịa before wee na dibịa elu akụkọ ahụ dị ka akụkọ mmụnwụ anaghị akị ya akọ nke bụ mmadụ igbu ibi ya nke bụ gịnị eziokwu nke nwere onwe na-ene ipikozi ya sịrị ọ nụrụ 100 and gịnị 70 years before hapụ ụwa ipiko the process dị n'ime 170 nyaba akụkọ dị ka akụkọ mmọnwụ ada eme gịnị ada akị ya akọ so na-anya ndị dibịa sokwa na ndị na-ebi ogologo ndụ bite aka fada anwụ n'ike ịghọta iji gosi na ife a na-eme bụ ife mabara ama ọ dị be ndị ọdịnala be ndị ị na-ege ntị so eze dibịa thank you very much a sị na nke mbụ maka nkele isi wee nabata m
ịghọta mana ọnwa ndụmọdụ inwe inye ndị ọrụ makwa na-akwadokwa ibidokwa ọrụ ka nwanne m ya gazienụ ọ ka bụkwa Odimmfe na Anyijiaka nwatara na ngada nne ya onye dị iri ọfọ enwedịarị mpeji nke m ozi ka m na-ejere mmụọ tupu ịza mmasị m na o ruba 1 week m bidoro pụtaba n'ihu akwụkwọ a na anyị pụtara n'ihu akwụkwọ a ka anyị gosikwa na ya dị ka ọdịnala ka na-eme gị na-arụ ọrụ ọ bụ ka na-ele mmụọ ka dị ile ife niile ahụ ka na-arụ ọrụ rukwa echi o dipendịrị ebe ije ịtara ịma na oke ọnwụcha eme na anyị bụ ndị Igbo kịta na mekaniki dịka ukwu na mbụ ekwezi asị mana ndị bụ ndị ala ọbara m bụ the best in life but ihe ọbụla ị na-eme n'ụwa bifo agụọ 1 mana na ihe a gụrụ bụ 1 bifo abaghị 2 nchịkọta okwu a advice m na-enye ma nwoke ma nwaanyị nke nwa bụ eze nwaanyị nke nwa bụ eze nwoke n'ife ọbụla ị na-eme n'ụwa gbaa mbọ mara ife bụ akara aka because sometimes anyị nwere nwaanyị kpụrụ nwaanyị ndị dibia na ọsịkị ya na ọsị because kịta na iwechi oke ọhịa ịchọ na jekwara otu bifo mmadụ abụrụ dibia o nwere so many process a na-agabiga bifo mmadụ abụrụ dibia mmadụ ada nọkọta kịta na